Alakụlọ m ife ịrụ, alakụlọ m ọbụla ka esi alụ ọrụ. Mụ na gị nọ n'ọrụ ka mụọ dị aka, mụ nwa lead ebe ọrụ dozie otu o kwesịrị ịdị. Akarịgo m egwu. Nna, were nwayọọ. Oge ọbụla, oge ọbụla ị na-agba wo wo. Ọ ya na-eme gị ife onye karị gị n'ọrụ, kweta na onye akarị gị. Oge ọbụla. Alụbaa gị n'ife elu, ị nara ebe eme mkpọtụ dịkịta n'ọrụ akụgo. O nwezi ife anyị chi na Nwanne. Ọ na ya gbara aka mpa nlus gaadị a gị agụghị egbu gị n'obodo a. Achọghị m ilus gaadị gị. Tinye onwe gị na shee. Ọgọkwa agbata eke o. Ka anyị na-agwa nwere nonsense and ingredients. Nwanne. Bombastic side eye. Hei, chine ukwu biya. Ọkọ ha na-eme n'isi ahụ ọsọ. Ka ịyọ. Ebu m ụzọ fifi na-asị ma o kwere ife. Nke nwa bụ ụzọ ofu, mụ bụ ụzọ make a movement, so tinye onwe gị na shee baa baa. Nwaanyị eji wee bụ ụzọ make move. Keke bụ ụzọ m make a move, ị ka na-afụ afụ, mụ wee make a move, onye make a move ka ama. Ọga atọ nga atọ na eji ọsọ ọbụla. N'anya ịmara ị na-achọ ịnụ nwaanyị ka gị makachi nke a sị ya gaa ozugbo mkpọ your wife gwa gị obi ka gị jegodo ebe a nke ọ na-achọ ịnụ nwaanyị. Respect onwe gị. Respect onwe gị. Ị na-apụ n'ala. Efu alapụ m aka ka m gbaa egwu. Ala nwaanyị a na-agba gị. Ka m gbaa egwu a. Ọgwụ ịchọ gị ịnụ nwaanyị, tinye onwe gị na shee. Ka m buru ụzọ jee. Ọ bụ na ọ gaazị Ka m ije. buru ụzọ jee, cherụ, ka m buru ụzọ jee. Ọ ga-alọ eje, ka m buru ụzọ jee. Chọrọ iche ije? Yes. Iche ije, ngwa jere. O nwere mba anyị gold jebe nwaanyị ebu gị ace. Ka anyị bet. O nwere. Baby, yo. Excuse me? Yes. That is so. How are you? Ne, you look so beautiful. I nwere ya. Maka Chukwu ma aba, i nwere ya. Serious? Original ka ọ ya ọ ya ba. Take it out now. Hey! You look so handsome. Ọba lụlụ ọrịa ka afa m bụ handsome. Ah! Afa m handsome I ga said gị it. I said it. How you doing? I'm fine. Where you heading to? Na m nwere ma nkọlọ m na-achọ ịkpọnye ebe anyị. O nwere alụba nọside nchọ ka anyị jee. Shall ịtago we? ee ikwuru ogbo na anyị tinye ozugbo na Serious? Ee. Oh, Baby, dị sharp. Hey! Thank Ị ma na ife mere ya bụ ee ụdị mmadụ a bụ ife m na-eri. Serious. Ma aba. I hope you're going to take care of me. Take care of. Afa m bụ ee take care. See the big engine. Ị nwere ya. Ife mere ya bụ ee nye m nọmba gị. Ee, anyị na-apụgodo ozugbo ka Bring your phone now. Baby, wait, wait. You are a criminal. What is it? Ee, kolokolo 13 Pro Max. Jesus. Ịgba ya dọrọ ọdọka. Obodo ọkwa ha na-atọ ụtọ. Anya na-atọ m agwangodi nyaa na wafọ nke obodo adịghị ọzọ. Ebe dị bịa katakpada. Ada ajụ phone ka ebe phone si bịa nọ na ọ dịkwa mma ayo yuzu nwunye na wafọ nke wa. Obodo ụjọ ga na-atụ m. Ọta ka anyị mebere business. So ego ya na. N'anya chọrọ ịkpọrọ gị price ego ole ka iji tukpa lụọ m ya, lụọ m tukpa na wafọ nke wa agwa gị SIM card dịkwa ya n'ime na. Emume ekwe ka chegoro ịka ndị. Agwa gị ọ dị ya nyaa na wa. Obodo. Ihe ọ bụ iwu brother anyị adị n'ime phone. Mpi ego phone ka ọ ire ego phone. Chijioke. Ana kemgbe ajụmazi ka ebe phone si bịa ka ife na-eme na wafọ nke wa ị na-eme ka ọ na-ịmazi ihe alụ na wafọ nke wa. O nwere ka ụzọ gbasara ma ọ na-abụ ka ọ zụ. Ihe ahụ ma gasịa. Onwere Ọwụwa anyị. tukpa ka iji. Ka ekwenye code ekwenye. Onwere ọ gị ji flash ya phone ị na-achọ code bụ onye mgbu ịbụ azụ amụ ịbụ azụ amụ na-awa na A na-atọ. Obodo tara anụ na-abụ. Ata na afụ eze. Ịdụla mma. Ịgba amụ dọrọ ọdọ ka Onye amala gị bịa họrọ ibe agwa ngị ụdị ka ndị anya awagodi Awa. ka ndị gbaa flash na onwe baya awa awa. Onye na-arụzi. Baya awa awa na awọ ihe na wow ị nwere okwu ẹni ẹ ẹ ẹ ẹni ya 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 ha onwe ife imenwu. Onye obodo nọ n'iru nle phone ntu. Ikwu okwu lee ọga, ikwu okwu lee gị ele na tupu ị na-amanye ị na-ewu ọnụ ha aka m ele ya fiber ha mugu. See finish. Lee. Ị nọ n'iru m. Cheese, somebody say cheese, cheese, I love you. Nwa taa obodo na-awa Chijioke. awa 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 ha nnọrị ọsọ. Ka m nụkwa. Boss, I'm still here, oh. And this one is too much for me. Anwụ achagbuo gị achagbuo, ikwuru ịgba.